Igbo anyị abịala ọzọ unu ma onye ọka anyị na-ewetara ya nọ isi mbido telivishọn oge niile ya nwe oge ihe na-eme n'obodo mgbe a na-ewetara unu akụkọ dị iche iche gbasara akụkọ egwuregwu dịka o si agagasị na mpaghara ụwa niile na ka ọ si aga aha m ka bụkwa maazị Edom Ikechukwu Samuel nwoke akajidakpụ ofe emegịnị ofe achọwe ya nwoke akajidakpụ ofe emegịnị ofe Usain Bolt ọmụọ na-ewetara unu oge niile n'oge ihe na-eme n'obodo n'ụbọchị taa mana dịka o si dị ọnwụ naanị m nọ na ọgbọ onye mena ya so nwoke asị na onwe ndị Igbo na-asị ya nwoke isi afụlụkwa bụ okpu 1 dịka o si wee dị ka mkpọ ya ka o were aka ya kọwa onwe ya ọfụma dịka o si wee dị maazị ndewo Igbo mma nọ aha m maazị Ọta Ọsọndụ ana m ekele unu dịka o si wee dị ọ kọwala onwe ya asị na ọka mma na o ji aka ya kọwa onwe ya maka na onye ọzọ a ga-akọwata ya ọfụma dịka ọ ga-esi wee kọwa ya n'ọnụ nke ya dịka o si dị okwu ndị anyị ji wee bịa n'ụbọchị taa ọ dị kpọkpọ ndị na-ekwu okwu na-asị na ọ dị kpọkpọ maka na ile anya izuụka ole gara aga okwu ole na ole agbakara ị ga-ahụ na ụfọdụ ndị kwesịrị imeri okwe ha emeghị gịnị ha meri okwe ha dịka ka na-akpọ Champions League ịghọta na emeriri ndị na-akpọ Juventus emeriri Manchester United emerikwara ndị ọzọ dị iche iche emerikwara Real Madrid ya wuru ka o si wee dị tupu anyị abanye na akụkọ Premier League banye maka ihe nọ n'mbụ na isiokwu anyị taa gbasara Manchester United na Jose Mourinho before anyị abanye n'uju na ihe gbasara Manchester United na Jose Mourinho ka anyị kọtụ ihe gbasara Champions League agbara n'izuụka ole na ole gara aga dịka ndị top teams ama na-emerichara kedu ihe chere gbasara ya kedu ihe kpatara ụdịka ihe n'ime uche m chere ọ ga-awụ maka ha na-edesa their players maka the weekend play ọtụtụ n'ime ha chere si ha qualify go for the next round. Yes. So ha mere prioritize their mission ha chọrọ ka ha desa their players for the league instead of the Champions League. Okay. Ihe n'otu dịka osioshi kwuo ya ọ sị na ọtụtụ ndị ntụziaka klọb ole na ole akpọrọ aha bịa eme gịnị bịa dosa ndị na-akụrụ ha akụmakụ bọọlụ dosa ha otu ebe maka iji gịnị iji kwado maka okwe ndị na-abịa n'iru dịka o si wee dị bụ mana ka ebe abịa elewe ya anya ọfụma ibele anya dị dịka ndị ewepụ Juventus ile anya ndị dịka Real Madrid gile anya dịka Manchester United ị ga-ahụta na season a na ha mege ka asị na mberede nyiri dike akwa mberede ka eji amara dike abịa na season a ha na-enye nsogbu dịka ha si enye nsogbu ibele anya okwe Real Madrid gbara n'izuụka gara aga naanị otu ọkpụ goolu ka ha ji merie ndị nọ na relegation table o nwere ka ọ dị kedu ihe chere kpatara Manchester United na Real Madrid ihe na-akpụlata ha azụ na this season? Okay, can be from Manchester United. Philip banyere Manchester United that the expectation of the fans and everybody buribu and they couldn't how game it live up with the expectation. Maka Mourinho Mourinho ko the book up and akpatago Mourinho like for the last 2 years now. So how make expect say at least say by this season, so to give it put enough challenge for the trophy, or even put the trophy. Always okay. Maka amara Mourinho dịka esi kwuo amara Mourinho dịka onye na-ebu iko mgbe ọbụla klọb ọbụla ọ bịara na ọ ga-eburiri iko ọ ga-eji ofu iko ala abịazie maka na last season awee iko Manchester United wetere. No, last first season o butere iko ịbụọ na Manchester United o butere iko ịbụọ orula this season mana o were otu egwu adarịala otu esi afụ ya this season sef abutedo ofu cup sef ha gbalịrị maka na ile anya na abịa na afọ na-abịa January a ga-emepe o nwere nke a na-akpọ January window transfer window emepe ndị a na-ere ndị a na-azụ dịka o si wee dị ibele anya
mgbe windo a ga-emepe Manchester United a na-anụ akụkọ na ego na obodo otu ha si enweta obere nsogbu na ihe gbasara ego tinyekwara otu ha si akụga bọọlụ ugbu a ihe otu ha ha mega ọfụma mana ọ bụrụ na ihe dịka ego nọ gị mana na ha ga-elekwa ma a ga-ejite onwe ntantọ ego zụọ players ole na ole ga-esonye ya return leg ga-ebidokwa n'afọ na-abịa abịa ha jiri ụkwụ a ha ji gbaa first leg nye awụ ụkwụ nna ma ga-eji agụ ụmụ ya wụrụko ha kwesịrị ime gịnị Manchester United kwesịrị ịkpachara anya ha kwesịrị ịhazigharị onwe ha kedu ndụmọdụ asị gị na Jose Mourinho nọ gị n'ihu ugbu a kedu ndụmọdụ ọ dị gị ka ị ga-enye ya? Ga-agwa ya sị ka o mee resign. Why ga-eji asị ya ka o resign? Maka ile anya maka na ahụtara m n'ihu iwu onye Chelsea. Ama m n'ihu onye Chelsea. Eleleba otu isi ekwu akọ mma n'ihu onye Chelsea maka gị wepụta ọdịsị Jose Mourinho na ya resign. Akpọbata Jose Mourinho na Chelsea ị ga-ekwe? Mba, aga m ekwe. Maka na ụfọdụ ndị mmadụ elewele ya sị na a na-adịzi ka Jose Mourinho wụ onye mbụ ebe ọbụla ọ gara ihe na-eme ọ ghọziela failure. Ọ dị ka magic ya emego expire. Mana magic ya o ihe m na-aghọta na magic ụfọdụ na-asị na Jose Mourinho na-eyi ọ na-ejikarị ndị already made players ma ọ bụrụ na asọ ya ndị okwu olu ndị iti na ọ na-ejikarị already made players ugbu a akpọọla ya ụmụaka na-awụ ịma mgbe ọ nọ Real Madrid ị ga-ahụ onye dịka Ronaldo nọ, Benzema nọ, Ozil nọ, ndị niile dị iche iche nọ. Ịbịakwa na Inter Milan mgbe ọ nọ Inter Milan onye dịka Eto nọ na ndị ọzọ dị iche iche. Mgbe ọ nọkwa Chelsea ị ga-ahụ mgbe ị ga-eweta Terry, ị ga-eweta dịka Drogba, ị ga-eweta dịka mgbe ahụ ọ na-enye nsogbu. Mana ugbu a e nwere onye dịka Rashford, onye dịka Rashford nọ Manchester United, o nwere onye dịka ele ahịa nke nwoke onye isi ojii a nke bụ nwa Belgium, Lukaku. O nwere Lukaku gbaburu Chelsea. Mana ọ nọ na Chelsea mgbe Lukaku gbara Chelsea. O nwere ndị dịka kedu ihe ọ dị gị ka ọ ga-eji mmadụ abụọ ame mmadụ abụọ mkpọrọ anya na Rashford na Lukaku na Mata maka ile anya mgbe ọ nọ Real Madrid mgbe ọ nọ Real Madrid mgbe Jose Mourinho nọ Real Madrid ọ na-enweta Ronaldo, nweta Benzema, gị nweta Bale, okwu agwụla okwu emeriela okwe. Mana ugbu a ọ kwesịrị ile anya ghọta mkpụrụ playa ole ọ ga-ewepụtasị oke ndị ahụ ndị akpa aza maka na ndị onwe ndị Igbo na-akpọ akpa aza akpọ gị eza ejikọ masị ha nwere ofu akpọ aza ọ ga-awụ Marshall currently na Marshall gbagezi bọọlụ but m feel ihe Manchester ihe Mourinho na-emega Mourinho aka enwetago first team ya ọ ka na-eme shuffling, ọ ka na-eme experiment afọ ole ọ nọ ebe a n'afọ gara aga ọ nọkwa ọ ka na-eme shuffling n'afọ a ka m sị maybe ọ chọrọ ịma Hassan nke some new players beginning of the season so ha ka na pay na-eme onye ga-perform best with ha ka na-achọ partner for most of the positions. Okay, mgbe ugbu a na January transfer ga-ebido n'afọ ole na ole na January transfer ebido a na-anọta nkenke na onye a na-akpọ Paul Pogba chọkwara ịpụ mgbe ọbụla ka na-eweta ya bụ akụkọ ka ndị Igbo na-akpọ ndị iti na-akpọ rumor mgbe ọbụla ka a na-anụ akụkọ ya na Pogba chọrọ ịpụ but Igbo unu agala ebe ọbụla agagatụ n'obere ezumike ka anyị ga-ekiri ya n'okwe ndị Arsenal na Southampton gwunotu ya bụ kwesịga otu Arsenal si mere gịnị wu ndị emeri unu agakwala ebe ọbụla ọ ka nwụkwa mụ na nwanne m nwoke Ọsọndụ Ọtaka nọkwa na bọọlụ. Trainees cancelled days after better results. Offside there against Alex Iwobi. Target. Højbjerg. Mallory was ready to drift in behind, but accorded the freedom of St Mary's here. Bellerin tanking forward and the long limbs of Vestergaard. Crosses and attacks. Into Sinov Genduzi. Don't let her read it. Away by the tallest man on the pitch, Yannick Vestergaard.
Continuing for Unai Emery. Here's Guendouzi looking for Aubameyang. The flag stayed down. And McCarthy's across to make the save. It's not the kind of pass that those Southampton defenders should be beaten by here. Vestergaard and Yoshida. Vestergaard not covering round. It's a nice little clip from Guendouzi. Here's one of Southampton's homegrown, Matt Target. That's into a great area! And that is a great start! Danny Ings back in action, back among the goals! There's only one target in the box. Koscielny, though, has got to try and cut that one out. He sees the ball coming from a long way away, and maybe a bit of rustiness on the Frenchman's part. Well, it's a glorious cross, there's no doubt about that from Target, but just looking at the position that Lone Koscielny takes up, the flag stays down. Just what the doctor ordered for Ralph Hasenhüttl. Will be the beneficiary here. Good work this from Redmond. He's found Armstrong. But only Redmond. Trying to thread it through to Ings, but 100 chances they create. They score just 5 goals. Redmond having a go here. He's been speaking about those long dark days of injury. Of course, had to sit back and look on as his countrymen. Chase here from Monreal, and he'll win it. Mkhitaryan stoops and he heads Arsenal level. 2-headed goals, it's one apiece.